maka ndị niile yọrọ ka anyị cheta ha n'ekpere, ọkacha ndị ọrịa na ndị okenye ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị. Ebere Chineke zute ha n'ọnọdụ ha niile. Gbaghara onye na-eme mma, gbaghara ihe ọjọọ niile anyị megara n'ụwa, gbaghara okwu ọjọọ niile anyị kwugara n'ụwa, gbaghara. Maka ndị ọgbakọ okwukwe anyị, ndị niile kwere na Chineke, ndị na-akwado maka ịbata n'okwukwe, ndị niile dịgoro njikere maka ịbụ ndị otu Kristi ọhụrụ, ka anyị were obi na-anụ ọkụ na-aza oku ịdị nsọ, na-anagide ọnwụnwa, ọkacha n'ime oge a anyị nọ n'ime ya. Gbaghara otu na-eme mma, gbaghara gbaghara ya ọbụla anyị mere, gbaghara ajọ niile anyị megara n'ụwa, gbaghara ọjọọ niile anyị kwugara n'elu ụwa, gbaghara. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamisa dị asọ taa, ndị niile nwụrụ n'isi nso a, ka ha sonye n'oriri nke ndị nsọ na alaeze eluigwe. Nna, mee ihe niile anyị metere n'ụwa, gbaghara anyị, gbaghara onye na-eme mma, gbaghara anyị, gbaghara otu na-ata njọ, gbaghara anyị ihe ọjọọ niile anyị megara n'ụwa, gbaghara anyị okwu ọjọọ niile anyị kwugara n'ụwa, gbaghara. Ebele ime obi, Chineke jike niile, ọ bụ site na amara gị ka anyị bụ ụmụ gị ji nwee ike ịgbakọkọ ọzọ n'ụlọ nsọ gị n'ụbọchị tata, wee na-ayọ amara gị na ya ngọzi gị n'isi anyị, n'isi ezinụlọ anyị, n'isi ọrụ aka anyị, ka ị na-eburu anyị ụzọ, na-ebere anyị azụ. Biko bụrụ onye ndu anyị ebe mgbabaga anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nụrụ anyị maka onyinye. Anụrụ m ọnụ Jizọs ọ na-asị, nwa m ike agwụla gị n'ọrụ, nwanne m buru obe. Anụrụ m ọnụ Jizọs ọ na-asị, buru obe. Ọmụ Chukwu buru n'obe. Anụrụ m ọnụ Jizọs ọ na-asị, buru obe nwanne m ike agwụla, nwa Chineke buru obe. Anụrụ m ọnụ Jizọs ọ na-asị, buru obe nwanne m. Onye nwere ndụ buru obe gị, ọnụ ya ka ọ na-asị, buru obe nwanne m. Anụrụ m ọnụ Dadị ka ọ na-asị, ụmụ m ike agwụ n'ụnụ n'ọrụ. Mana ọnụ Dadị anyị na-asị, ezi nwa m ike agwụ na gị n'ọrụ, nwanne m buru obe. Anụrụ m ọnụ Jizọs, ewo buru obe. Onye nwere ndụ buru obe. Ọnụ Jizọs ka ọ na-asị, buru obe. Ị nọ na mkpa, buru obe gị. Ọnụ ya ka ọ na-asị gị, buru obe. Ị na-achọ nwa, buru obe gị. Ọnụ ya na-asị gị, buru obe. Onye nọ n'ọrịa, buru obe gị. Ọnụ ya na-asị gị,
buru obe ọnọdụ ọbụla buru obe gị ọnụ ya amasị gị buru obe gị nwa Chineke buru obe gị ọnụ ya na-asị buru obe Jesa kpọmụrụ n'obe onye ga-agba m ihe o merụ ụwa gịnị onye nsọ nwụrụ ọnwụ n'obe ọ bụ gịnị ka o merụ ụwa a mara ya ube a gbara ya ọtọ ọ bụ gịnị kwanụ ka o merụ ụwa ọgba akwụwara ya n'obe onye ga-agwa m ihe o merụ ụwa onye nsọ nwụrụ ọnwụ n'obe ọ bụ gịnị kwanụ ka o merụ ụwa ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị m mma ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m ọ nwụrụ ọnwụ Kalvarị anyị na-ekele ya ọ nwụrụ ọnwụ Kalvarị ịma na ọ nwụrụ ọnwụ Kalvarị ọ gbapụta m wee ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị m mma papa nwụrụ ọnwụ Kalvarị nara ekele n'obe ọnwụ ya n'obe ọnwụ ya n'obe ọ bụ ya wetara m olileanya ọnwụ ya ọnwụ ya ọnwụ ya ebe ọ nwụrụ n'elu obe ọnwaghị ihe mere anyị ebe ọ nwụrụ n'elu obe ọnwụ ya wetara m olileanya ọnwụ ya ọnwụ ya ọnwụ ya n'obe ọnwụ nwụrụ n'obe ọnwụ ya n'obe ọnwụ ya wetara m olileanya elu ụwa ọ dị mma dị njọ ekpere ewo ma aga m agbapa n'ime Yabanụ ụmụnna m ka aja anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu na jike niile ịnara nọ amen onye nwe anyị biko mee ka aja nke a wụchapụ anyị njọ anyị ka anyị bụ ndị kwere na gị were ahụ na mkpụrụ obi edoro nsọ mee emume nke ọnwụ na mbite n'ọnwụ nke nwa gị onye gị na anyị dị ndụ na-achị ebebe onye nwe anyị nọnyere ụnụ welite n'obi elu ka anyị nyere dị nwanne Chineke anyị ekele o kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ Chineke ji ike niile ede ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị n'ihi na ọ bụ gị nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha na-akwado n'afọ ọbụla maka nnukwu emume nke Paska ọ bụ site n'itinye obi anyị n'ebere nọ n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu n'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị
nsọ igwe bịa ga-ejupụtara bịara Hosanna nna dị nsọ ezi ihe o kwesịrị ekwesị etu ihe niile ikere si eto gị site na Jesu Kristi nwa gị bụ di nwere anyị na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ edo ha nsọ na ndụrụga ndụ niile ị naghị ahapụ ịgbakọbara onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị aja zuru oke bido n'ọwụwa anyanwụ wee ruo n'ọdịda ya anyị ebunyego onye ndị a ose bụrụ ụwa were umeala na-ayọ ka ido ha nsọ site na mmụọ gị ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi o nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a anyị sị mbọsị eduru ya n'ọnwụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke a rie na unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu etu ahụ ka o si mee mgbe ha richara nne anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m ka anyị kwupụta nụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a o Kristi o Chineke nna ebe anyị na-echeta ahụhụ nke otu nwa gị ji gbapụta anyị na mbite n'ọnwụ ya dị otito na nrọgo n'eluigwe ya ebe anyị nakwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ anyị ewere obi ekele chụnyere gị aja nke a dị ndụ aja dị nsọ anyị arịọ gị ka ilekwasị anya na onye nke nzukọ gị wee hụ n'ime ya onye na-eji chụọ aja nke medaga obi maka njọ mee ka anyị bụ ndị na-esi na ahụ na ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ wee si na ya bụrụ otu arụ na otu mmụọ na Kristi ka Kristi na onwe ya were anyị nye gị dị ka onyinye zuru oke mgbe niile ka anyị wee soro Virgin Mary dị ngọzi na nke Chukwu Josef dị nsọ bụ di ya ndị apọstụl
ndị gburugburu n'ihi okwukwe uche ndị dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa a weketa oke alaeze n'igwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ mgbe niile ka anyị tụkwasịrị nchekwube. Anyị ji ume a na-arịọ gị ose bụrụ ụwa ka aja nke a mere ka anyị na gị dịkwa na mma ọzọ wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-ayọ maka nzukọ gị nọ n'ije n'elu ụwa, maka nwedibo gị nna anyị bụ Francis, bishọp anyị bụ Jose, maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofe ọta gị niile na ndị niile Kristi ọbara ya wee gbatara gị, mee ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya. N'ala ose bụrụ ụwa, ayọ ndị ezinụlọ gị ndị gbakọtara n'iru gị n'ebe a, were ebere jikọ ụmụ gị gbasa n'ụwa niile. Onna nwere obiọma nabata n'ala eze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị na-ahapụgoro ụwa nke a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere ilu ebe ahụ soro ha biri na-aṅụrị na eto gị ebe ebe site na Kristi dị nwere anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ọ bụ na ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ ego ose bụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onyenwe anyị Jesu Kristi, onye nwe ndị apọstụl gị, udo ka nna hapụrụ na udo nke m ka m na-enye ụnụ, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ ede ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ọdịrị unu mgbe niile. Tụọla nwanne gị aka maka ekele nke udo. Chukwu ebube.
lee nwa atụrụ nke Chukwu onye na-ebechapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke.
ka anyị rịọ arịrịọ Onyenwe anyị bụ ndị natara ihe omimi nke otito gị nwere afọ ojuju. Anyị na-ekele gị n'ihi na ibidola n'ụwa nyebe anyị oke anyị ga-eketa n'alaeze eluigwe. Biko mere anyị ebere, nara ekele anyị na-ebunye gị site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọrọ anị maka ịma ọkwa. Ka anyị tinyekwa aka kụpụrụ ndị kwaya aka. Na lenti anụnwa afọ m na ha na-agbalị, ọ bụrụ na anyị nebekwuo kwaya mistress anya, ọ na-akọmandụ, ọ dịghị ka anyị nọrọzi ebe a ka anyị larụ ka anyị kiri befa ha jisie ike. Na-elotekwe ọ bụrụ na gị ebukube for the Eucharistic Congress nke na-abịa na July, discount period na-akwụsị na March 15. Information dị na board. Kịta ana m asị ka m kpọrịta ofu onye n'ime anyị, Emilia Muomega, biko ya kwụrụ ọtọ. Ihe nji akpọrịta ya nwere ihe ọzọ, ka anyị kụpụrụ na ya aka. Mgbe anyị na-ayọ ndị ya enyere ya aka ha mee ka anyị malụ, anyị nwere mere Religious Congress na Anaheim, etuka ugbu a last Sunday ha ka nọ ebe anwa. Emere Thursday, Friday, Saturday, Sunday ha nọ na anọ ebe anwa, ma Gomez na ndị bishops niile jeli ya, ndị fada anyị jeli ya, nyanwa na onwe ya. Anyị na-enwe boot kwa arọ oge a na-eme ya. Arọ dịsi ya ihe niile anyị yọrọ ka o nwee ndị ya enyere ya aka, ọ dịrọ nke o nwere onye anyị fụ, mana ọ rapụrụ ọlụ ya. Thursday, Friday, Saturday, Sunday ọ na ebe anwa n'aha St. Eugene. Biko unu fụ ya, unu kene ya, kụpụrụ na ya aka. Anyị na-enidi volunteers, anyị yọọ ka anyị za. Nke anụnwa gbasalụ ndị young adult, youth and young adult. These are from your group, for you. And I, please support our young youth and young adults. They will be selling Zobo. They will be selling Zobo after Mass outside for $1, $7, $2, $10. Uno manke Zobo. Nke ọzọ ha na-akọwara anyị, they said that before. Nke ọzọ ha na-ekwu bụ na ha ga-ebido Bible study for all the young adults, for all our kids here. Ha ga-ebido Bible study Saturday anụnwa ebe a. Ọ ga-abụ 5 p.m. na Zoom ka a ga-emie. So nwere onye nwere excuse. Bible study, on virtual Bible study for all our children, young adults and youths, 5 p.m. this Saturday, it will start. The next one is after Mass. All the young youth and young adults, you stay back for your monthly meeting after this Mass. Parents, I na yono, go no rapo umuaka, kahano kotono pa ihe de alufa, go no gare na aru, potaka ina. Ije we keeping hard as a kana. Ije mbamaku hard as a kana. Rapo aka Africa no one by here de arufa. Hakpase ha pota iburu ha we naba. Nke ọzọ bụzi ha ga-enwe car wash ụbọchị ụka Saturday anụnwa na 3:18.
That's 2 Saturdays, right? Yeah. Saturday abụọ na-abịa na ha ga-enwe car wash ebe a. So ka anyị buru ya n'obi. Ọ ga-ebido 7:30 p.m. gbasaa 10:30 a.m. So a ga-amakwu ya ọkwa ụbọchị ụka ọzọ. Car wash, the youth and young adults are organizing that. Ndị Times Prayer Ministry, unu ga-enwe nzukọ unu ma agbasa maasị tata. Ndị ọfụ achọkwara unu ka unu nọdụkwa soro ha. Ka anyị lote Saturday anụnwa na-abịanụ 2 a.m. which is Sunday, ka anyị ga-abanye daylight saving time. Ọ na-ebido this weekend. So this time next week, ọ na-akụ after 1 day. This time next Sunday will be after 2. Ndị niile bịa late tata, unu bịa ka unu si bịa, unu ma na-agbasago ụka oge unu na-elute. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshippers here with us, do we have any? Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Enwekwara elokwe m na anya n'azụ. Enwere n'azụ azụ. 1 over there, 2 over here. You are welcome to worship with us anytime you are around here. You are welcome to worship with us. Anyị lotekwe, anyị na-enwe Stations of the Cross every Friday here n'oge lenti anụnwa 7 p.m. Ka anyị kọpụrụ n'ụkọchukwu anyị aka maka mbọ ọ na-agba. Daalụnụ. Ya daalụ na anyị na-ekene mmadụ niile. O nwere obere announcement maka etu anyị si use kitchen dị na parish hall. Mana anyị na ndị ụlọ akwụkwọ na-use ya nwa kitchen. So ọ bụ na ije ebe ahụ ndị a na-egaba Friday or Saturday na-use the kitchen. Ka anyị gbaa mbọ jisie ike hapụ ime ka ihe nri anyị na-asa na blọk the sink. Enwere ihe eji ekpuchi ya ka ọ rapụ ị na-abịa na sink maka na ọ blọkọ ya biil ya narị. Ọkwa chọọchị na-ementenu ya. So ka anyị mara ya ọfụma maka na o mgbe anyị notisi na ede notice si na sink adịrọ mma mmadụ asa n'ihe na ebe mmadụ ga use wee ọ na blọkụ mmụọ. Maka ndị na-aga use ya nwa bụ sink dị na kitchen hall. Daalụnụ. Onye nwe anyị nọnyelu ụnụ. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Ihe ọ sọrọ ụwa mee Jizọs bụ nke, etu ọ sọrọ ụwa ya dị Jizọs bụ nke. Ụwa anyị nọ n'ime ya agaghị ahapụ ya, ma agaghị m ahapụ Jizọs bụ